Nigerian Soludo update into the effect of action there. If ever need a peace and I peace and I know and channeling on Monday. If ever need a chop on if ever they meeting on Monday. Chop on if ever they meeting on Monday. Follow. Listen to ladies. If my police station is forever. They live on a Monday. They this supermarket together. Shop in forever. They make on a Monday. Sinker. I follow you. For how dry ebeni leg. For how dry ebeni leg. Chop nini flavor. They make na Monday. Chop nini in a further left or right. They make na Monday. That's what we got. Chop nini flavor. They make na Monday. So finish. Finish just there. Within the main market, we should have to stay back in the street. I'm not even in the street here. They chop in the fly back. They make on a Monday. We won't get a machine on Monday. So we finish there within the main market. We should have to stay in the street. The Mazi Nnamdi Kanu on the street. And we go to the market. I got a hifan. They are the aluminium aromaconina. Shop Nini flavor. With the exception of no one, we are not a Nnewi, the arm witness. With the exception of no one, they make it on Monday. We are not a Nnewi, the arm witness. I want to know. What I go? I'm very busy on Monday. The mother, I'm watching Afia for there. Your house can't you need it. For Man, not that. Or then now go away. It's the matter now, but not if you ask your attorney or before. Hey, I don't know. So if you are the Muslim by or quarter. When the Muslim by or quarter, when the Belu, when the Belu by yesterday. Look at how dry we're getting them.
Magana ma be go na electronic slide. Magana ma be go na electronic slide na Biagoli Ife on Monday. Man, look at. Indeed, to do look at. Then Anambra State played at roundabout. We will last. They put that down on a Monday. Roundabout or do this count. Will last. They put that down on a Monday. Roundabout or do this count. Roundabout to do activities may be on here every Monday. Look at how scanty everywhere. Look at how scanty everywhere. Uruzie na ichalo ndị nọ na ime afịa iwu razie n'ilo razie wele ego jedọpụtazie ndị nọ n'ime ha mee ebe a roundabout fụrụ ya fụrụ ebe niile no yes on is ebe mee ebe a roundabout ajọ nsị ka anyị situation report ka ọ na-ofu aside hot na ebe niile ejuru eju fụrụ ya ka isi n'ebe this is a nzukọ. So Soludo inenezie ịla mba ji akụ na-ekwu ụdị iwere ofu ndị polisi nwa nọpụtasịrị n'ilo ha ncha niile paakịchara na nkọ egwu odo hapụta n'etiti ilo inenezie nunu ịghọtanụ ndị eke niile kwụsa n'ilo ịpụta ifu moto ha mana ha ncha niile nwe odo onye kwe wee pụta n'etiti ilo bịakwuru n'etiti ilo ọ bụrụ nya ahụ ife aha anyị na-ekwu kere ebe ndị advisers niile nọ anyị afọ ụkwụ ndị advisers niile n'ilo because echekwa nnọọ ha ncha niile ya elid ka others follow anyị afọ ụkwụ ndị advisers niile ahụ ndị advisers niile ahụ na-eme apụta na Facebook ha na-akụ iyi echekwa nnọọ ọwụrụ na ha ncha niile pụtara n'ilo ndị ọzọ emere anya wee follow na ife imelụ ịpụta ebe niile ebe a niile na-eju eju chọpụ niile emepesika omelụ kịta omeo ite iwe na-aga oti panik ndị mmadụ gbafusịa daalụghị nne o thank you sir our able governor prọfesọ onye ọka mmụta efe ọ na nke ahụ ngolu dị inyelu ka ịma nke ọzọ ka ọ gazie